ụmụ nwanyị bụkwanụ great force ka ha bụ na mmụọ. Nwanyị nwere ike abịa na mmadụ ndị physical ma ihe si n'ike, ndị oyibo kpọ ha weaker vessel mana abịa na mmụọ, ụmụ nwanyị bụ akwa akwụrụ. Ụmụ nwanyị siri ezigbo ike na mmụọ, kpatalụ na mmụọ ọbụla bụ nwanyị ma ọ bụ alụsị ọbụla eji nwanyị wee hibe na-esi ajọ ike. Ọ bụrụ na nwaanyị kwado gị n'ife ị na-eme, onwenata ife ya eme na ihe aga n'ihu na ya bụ ife. Ụmụ nwaanyị bụ great force to reckon with in the spirit. When you talk about ụmụ nwaanyị, you talk about ụmụnne gị bụ ụmụada. Ụmụada bụ ndị ụmụ nwaanyị amụrụ n'ana. Ịghọtago ihe m na-ekwu? Ụmụada are simply ụmụ nwanyị ndị amụrụ in the land, on the land. Ya ụmụ nwanyị ndị nọ na ndị amụrụ, ndị amaala, ndị ụmụnne gị. Ịghọta ihe m na-ekwu? Ọha bụ ụmụada. Nwaada does not really mean the first daughter of the family or something. Just nwaanyị ọbụla amụrụ n'ana ebe ahụ bụ nwaada n'ana ahụ. Then ndị inyom dị ebe ụmụ nwaanyị anọtazila anọta, ụmụ nwaanyị bịara ije dị ọmfa ahụ ndị inyom. Igbo sị na nwa maalụ nne ya maalụ ndị ichie. Cheta na ụmụada bụ ụmụnne gị ndị nwaanyị. Ndị inyom bụrụ ndị nne gị. Like nne mụtara gị, ọwụ inyom dị ka ọ bụ inyom. Do you understand? If you can be able to win their favor on your side, ofiakalụ ife ike ma ọ bụ ife ọjọọ eme gị. They overprotect. They protect with everything in them. Fa kpechiri fe kpechiri go. Who be that mmụọ? Who be that amosu? Who be that ọgwụ? Who be that occult person? Na amosu na-abịa ike abụrụkwa mgbe ụmụada bịalụ bịakwudoro gị. Na amosu na-enye nsogbu ndị whatever na mmadụ na-agwọrọ gị ọgwụ. Na ọgwụ mmadụ gwọrọ na-atụ gị abụrụkwa mgbe ndị inyom ndị bịalụ kwụrụ gị n'azụ. Ọgwụ akpa ike ka afọ n'iya. I remember a dream I had one time. In the dream, it was a battle with cow, efi. The efi were chum. Nakata otu anu. I saw a group of women. Faputo otu a. Ofu their leader. Nke ahụ bụ their leader wee pụta ozugbo jide dị efi na mpie na abụọ. Arrestia efi, pin wee daa na efi kwụrụ. Ụmụ nwaanyị ndị ọzọ jidesie ya, ma ndị ji ya n'ụkwụ, ma ndị ji ya n'aka, ma ndị ji ya n'ọdụ. That woman bụ their leader. Fancha niile ụmụ nwaanyị, a group of women. Their leader wee sị m, nwa m chịrị aja ga-akpọ efi anya. Mụ chịrị aja ga-akpọ dị efi anya, m wee chịrị aja ife ngarụ dị efi aja n'anya na nla adịla adị. Ụmụ nwaanyị, ife nwoke ama mmenwu na mmụọ nwaanyị ga-eme ya. Ịghọta ihe na-ekwu? Nwanne, n'ọdịnala ị na-eme, win the favor of ndị ụmụ nwaanyị. These are the female arms of ndị ichie. When we talk about ndị ichie nwere ndị nwoke nwee ndị nwaanyị. Ndị ichie bụ ụmụ obi ndị nọ na mmụọ, ndị nwụgoro, the ancestors, the men, ndị ụmụ nwoke nọ n'obi ahụ, si n'obi ahụ. Then ụmụ nwaanyị fabruzie ụmụada and ndị inyom. These two. Mana ịma nọ inyom dị mụtalụ obi, mụtakwazie ada. Ka ịghọtago?
win their favor. You can win their favor through, number one, invoking them in your daily golf. Can I golf every day with anything open in well, they can say a day kuzi. Ụmụada be nna m bịa tọọ ọjị, ndị inyom be nna m bịa nụta ọjị. Whatever you will, it won't have you partake in it. Call them. Let your thoughts extend towards them. Invite them. And also, ndị ishia. Ị na-emerụ ndị ishia ife. Mana ọmadị oke ọkpa ka a na-egburu ndị ishia ma ọ bụ mkpi, ma ọ bụ ebunu, ma ọ bụ efi. Ị na-emenye ndị ishia nke fa. Tinyekwazi anụ nwanyị ka inye maka ndị ụmụada ahụ na ndị inyom. For example, n'igboro ndị ishia oke ọkpa. Tinye nwanesua nnekwu gbuolu ndị nwanyị fa. Ma ọ n'igboro ndị ishia mkpi. Gote nnekwu ọkụkọ ma ọ bụ nne ewu gbuolu ụmụ nwanyị fa. Do you understand? Ọ bụrụ na ihe ka na-ebu nwoke bi ngwuru nke gị, wee na inyere ndị ishia ọnọdụ na be gị, n'ọnọdụ anyị nyere ndị ishia, wetakwazie something to represent ụmụ nwanyị n'ọnọdụ ahụ. Ka ị na-ama nzu, na-ama edo, na-aga ọjị, na-eme ihe ọbụla ị na-eme every day, be extending to them. Mana ịma na o nwere ụmụada na ndị inyom nọ n'obi, that is the female arms of ndị ishia. Mana enwekwaziri ndị na-enye nsogbu, ndị aka ogheri, ndị ọgba, ndị uke, that is ndị na-akwụgharị akwa, maka enwere uke ndị dị na ndị nwụrụ anwụ, uke mmụọ, uke mmadụ na ọdụsa ha. Enwere ụmụada mebi ndị na-enweta ezigbo ọnọdụ fa na mmụọ, mebi enyebụrụ fa their full funeral rights, burial rights, ma ọ bụ for one reason or the other, ha enwetabela ọnọdụ zuru oke n'obi ndị ishia. Therefore, ha na-akwụgharị. Ife ndị ahụ nọ na ya mkpasasị, fada ekwe nghasa. So mfa ka ọ ya agba afa mgbe ụfọdụ asụ jee chụọ aja ụmụ ọkpụ. Ọ bụ na dibịa gbara ya afa sị jee chụọ aja ụmụada ma ụmụ ọkpụ na ndị inyom. Jụọ ya kelu ndị ụmụada ndị nọ n'obi ka ọwụ ndị aka ogheri. Ọrụ ndị nọ n'obi normally saraka ka a na-emerefa. Egborefa na-ewe si ite mee saraka erisa, ịghọta. Obi adịfa mma, gọọrọ ha ọjị, tụọrọ ha nzu, tụọrọ ha mmanya na ihe ndị ọzọ. Mana ndị aka ogheri, the other arm, na-abụrụ ndị nwere ọnọdụ n'obi, otu esi erufe adị iche, a na-apapụrụ ha aja n'ezi, ịghọta, depending on otu dibịa sizi arụ. Ọ dibịa ya arụ nke ahụ. Ịghọta ihe na-ekwu. So nwanne, ka ị na-eme ihe mmụọ gị, try to gain the favor of those ụmụ nwanyị. Fakwụrụ gị n'azụ nwanne, they are part of your greatest force and protection. Ekenekwe ngo. My name is Ụmụada. I come for a total restoration of ọdịnala omenala Igbo. Ọ bụrụ na ị chọrọ iso ya na aja saraka anyị na-achụwa na obi anyị kwa nkwọ, you chat me on my WhatsApp 08032477868. Ma ọ bụ na o nwere mmụọ ị chọrọ ka echukwara gị, ma ọ bụ na o nwere ihe ọ bụla ị chọrọ ka emeelụ gị, ọrụ mmụọ ime ka mmalụ. Daalụ. Pịa aka na share button, share the message. Thank you.